onye ozi ọma okwu ọzọ eme ọzọ onye ozi ọma prezaludu ozi ọma kacha mma n'ụwa si na-agwa onye jikwele Baịbụl emegheri m anya ọkwa gị kwuru si na ahụ adịghị mma n'ụwa ịbịa ga-ewere ike kọpụ na-eresi m ahịa oziọma kacha mma n'ụwa si na-agwa onye jikwele Baịbụl emeghasị m isi adazigribe ndị ọma njem ọnụ igbo bụ igbo mụrụ nze mụọ ọzọ igbo nji aga mba awụchikwala m ọzọ kpọmkwem n'isi mbido tv oge eruola ọzọ mgbe ahụ mụ na gị ji anọrị oge enwe m na-asị gị kedu ka eke si anyanwụ kedu ka ụbọchị dị a na-emekwa aka m ka onye nke gị ahụ maazị Stanley Chizaram ike ije mmadụ plc akpuke tv nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka ịmana ịkpọ m onye mmemme onye mmekasị onye bọpụta ihe a na-eme nwanne m etinye aka n'akpa ihe ọla ahụ nọ n'akpa mda moment ọla nke gị maka gịnị ana amasị ndo ihe emume anyị nọ na ya ugbu a n'isi mbido tv bụ ihe omume nke anyị kpọrọ gịnị nke ị chọrọ ọ bụrụ na taa bụ gị mbụ ị na-esonyere anyị n'isi mbido tv maọbụkwa na taa bụ gị mbụ ị na-agbanye igwe onyonyo gị n'oge nke ị chọrọ ana m asị gị onye njem ọnụ hapụ nnọọ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a maka gịnị maka ebe ahụ ka ihe niile na-eme n'isi mbido tv ka obi ọcha obi ọma obi sara na ka obi aṅụrị ga na-esi na-erute gị na ezinụlọ gị aka oge ọbụla gịnị ka m na-ekwu maka na anyị na-akwado asụsụ nakwa omenala ndị Igbo ebe a ma ọ bụrụ na ị na-aghọta ihe m na-ekwu na-anụ nke a m na-asụ ọ na-edoghị anya nke ọma ị mara na ịbụ gịnị ịbụ nwa afọ Igbo ṅụjuru mmiri ara afọ ana m asị gị nnọọ hapụ igwe onyonyo gị ebe a kpọmkwem eburula m ọzọ wee wuchie ịhụnanụ ka m si wee kwado wee pụta ịhụla ka m si wee kwado nnọọ ịnụrụ egwu ahụ m gụrụ ndị ozi ọma okwu ọzọ eme ọzọ ama m ebe ị n'oge egwu ahụ ka na-ewi maka gịnị maka na ya bụ egwu gara ọ gara nnọọ ahịa n'ala Igbo maka ya bụ egwu metụtara omume mmadụ ka mmadụ si akpa agwa maka na enwere ndị bụ gịnị soro okwu ọnụ m esola omume m gị bụ onye ọma na-esonyere m eji m n'aka na iso gị na ndị ahụ a na-ekwu okwu ya maka gịnị maka na enwere ndị aghụghọ juru ahụ ndị bụ ị ga-ezu ha ahịa ha mee gịnị ha were ike kọpụ na-eresi gị ahịa ha narakwa gị ego ka a ga-asị na ya bụ ahịa zụrụ ha na ọ bụ ego ahụ a ga-ana ma iko ju eju nke ahụ wee bụrụ ya iwe m na-asị gị ka anyị gbaa nụ mbọ ka anyị hapụ ị na-eme gịnị ị na-emegbu mmadụ ibe anyị maka na ihe iji tụọrọ mmadụ ọ bụkwa ihe a ga-eji wee mee gịnị wee tụnyere gị otu ọbụla o si wee dị ya gaziere gị ịmakwanụ ka anyị si wee na-eme n'oge nke ị chọrọ ọ na-abụ anyị bịa ebe a anyị na-akwado nke ọma wee bịa oge nke ị chọrọ bụ oge ahụ na-eji na-ezipụ ozi ekele kelere m o nwere onye ahụ ihe ya na-amasị gị o nwere onye ahụ ihe ya dị gị n'obi onye ahụ ị chọrọ ka m kelere gị ọ bụ ugbu a n'oge nke ị chọrọ ka ị ga-eme gịnị ka ị ga-agwa m aha onye ahụ ị chọrọ ka m kelere gị ka m wee buru ya bụ mkpa ekele site n'aka gị wee bugara onye ahụ a na-ekwu maka ya gịnị ọzọ ka m na-ekwu anyị bịakwa ebe a anyị na-akwado nke ọma anyị na-eweta ọmalịcha egwu ndị ahụ ga-adị gị n'ezinụlọ gị mma egwu ahụ bụ ị na-agba ya otu a ị na-eme gịnị ị na-emere onwe gị ngala onwe ka ị ga-esi wee gbaa ya ịgbata ya ọfụma ịbụrụ nwaanyị nna nwe ụlọ bịa mee gịnị ọbịa gosi gị ọgọ ọbịa gbaa gị ego unu marụ ka ụmụ nwoke Igbo si eme unu ma ka anyị si na-eme gịnị ka anyị si wee na-akwado ịbụkwara nụ nwoke onwe ka ị ga-esikwa wee gbaa ya nwunye gị apụta mee gịnị bịa mere gị ọgọ maka na onweghị onye etinyere nnu n'ọnụ ya agbụpụ ya gịnị ọzọ ka m na-ekwu anyị bịakwa n'oge nke ị chọrọ anyị na-enwe isiokwu mara mma isiokwu ị ga-amụta ihe na ya isiokwu ga-abara gị n'ezinụlọ gị uru maka na ọ bụ maka ezinụlọ gị ọ bụ maka ọdịmma ala Igbo ka anyị ji wee na-eme gịnị ka anyị na gị ji wee na-anọrị ebe a oge ọbụla ejikwa m isiokwu gbara ọkpụrụkpụ eji m ọmalịcha egwu ejikwa m ukpe ekele m wee bịa n'ụbọchị taa izigara gị ozi ekele otu ọbụla o si wee dị ịhụlanụ na anyị ji njikere bịa ọ bụrụ na isonyere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook na Instagram na YouTube na Twitter ị ga-ahụ anyị ebe ahụ chọọ anyị na @isimbido tv ebe ahụ ka ị ga-enweta anyị kpọmkwem onye ma njem ọnụ tupu anyị aga n'ihu ama m nnọọ na ọ ga-adị gị mma iso m wee gbarịa egwu oyoko aga m eji nnọọ ọsọ na ije ka m chọta ọmalịcha egwu dị mma mụ na gị ga-eji sọọ galigali ọ bụrụ na anyị gbasie egwu ahụ wee lọghachi azụ anyị wee gaa n'ihu n'ihe omume nke ị chọrọ n'ụbọchị taa ana m asị gị agakwala ebe ọbụla ana m abịa
Ọnaze ekuri bende manje mọnụ Igbo nji aga mba Igbo nji aba mba anya uchikwala ọzọ eji maka na ọmalicha egwu aha ịkụpụrụ gị na omere gịnị na ọ dabara nke ọma na isokwa wee mee gịnị wee gbaa ya gbaa maka ka gị onwe gị n'ebe ahụ na-azọrọ ya bụ egwu ka m onwe m nọkwa ebe a wee na-agba gịnị na-agba egwu oyoko ahụ enwekwa na onye tinyere nnu n'ọnụ ya agbụpụ ya ihe dị mma dị mma nwanne ebe ọbụla na oge ọbụla na ebe ọbụla ọwụ ihe dị mma dị mma aha m ka bụkwa Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC applicative nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Africa dugudugudugu yom worldwide ịkpọ onye mmemme onye mmekasị onye mepụta ihe a na-eme nwanne m asụnye aka n'akpa ihe ọla hụrụ n'akpa m ọla nke gị one time maka gịnị anamasị ndo ka nsi wee kwe gị na nkwa asị gị gịnị na ọ bụrụ na anyị ga-agbarịsie egwu ahụ wee lọghachi azụ mgbe mee gịnị anyị wee gaa n'ihu n'ihe omume anyị ebe anyị nọ na ya ugbu a kpọmkwem bụ gịnị ọ bụ oge ahụ anyị ji na-eleba anya n'isiokwu ndị ahụ ga-adịrị gị n'ezinụlọ gị mma isiokwu ndị ahụ ị ga-amụta ihe na ya isiokwu ndị ahụ ga-abara gị uru isiokwu ndị ahụ bụ anyị na-atọghasị ya ole a ọ na-eme gịnị ọ na-eyi ihe maka gịnị maka na ihe agba n'aka anaghị eji enyo ekiri ya ekiri ịma na Igbo kwuru okwu si na ọ na-adị mma na ọ naghị adị mma agbacha nwaanyị ụtọ eme gịnị ekiriba ya ekiriba amaka mmiri na-eche onye nwaanyị ọnụ ya gazie isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa wee bụrụ gịnị ọ bụ ka ị ga-esi wee kwado maka ọdịnihu ka ị ga-esi wee kwado maka ọdịnihu maka na ụwa anyị nọ n'ime ya bụ gịnị ụwa bụ ofu mbịa ịmaka nsi wee na-ekwu ya uwe nwere part 2 ya bụ gịnị ọ na-eme mmadụ bịa hala n'ụwa o mee gịnị ọ kwado onwe ya nke ọma kwado ndụ ya nke ọma mana ka ọ ga-esi wee hazie onwe ya ka ọ ga-abụ na obichakwa anụ n'ụwa wee mee gịnị wee gafee obicha n'ụwa wee gafee ọtụtụ afọ ndị ka ga-abịa aka ga-eme gịnị aka ga na-echetakwa onye dị otu ahụ n'ihi ihe ọma o mere n'ihi ọlụ ọma ọ lụrụ Igbo njem ọnụ ịma na ọ ga-aka mma ma ọ bụrụ na a na-echeta mmadụ maka gịnị maka ihe ọma ndị o megasịrị maka ka o si wee mee nke ọma maka ka o si wee nyere ndụ aka ka o si wee mee ka ụwa anyị nọ n'ime ya wee bụrụ ebe kacha mma obibi maka gịnị maka na onwe n'uru ọ bara na mmadụ bịara n'ụwa onweghị otu ihe o tinyere maọbụ nke ọzọ iji mee ka ụwa wee dị mma iji wee mee ka gịnị ka ndụ na-aga n'ihu otu o kwesịrị ọ bụrụ na mmadụ bịa bichaa wee mee ihe niile o mere wee laa a na-ama ya atụ dịka onye ọjọọ na-ahụta ya dịka onye na-abaraghị obodo uru ịhụla nna nke ahụ agaghị eme gịnị nke ahụ agaghị adaba ka m si wee gwa gị na isiokwu anyị bụ ka ị ga-esi wee kwadobe maka ọdịnihu ka m si wee na-ekwu ya bụ isiokwu bụ gịnị ọdịnihu enwere oge gara aga nke ndị oyibo kpọrọ past wee nwekwanụ present ya bụ nke anyị nọ n'ugbu a bịa nwekwanụ gịnị bịa nwee future ya bụ gịnị oge ahụ anyị ka nọ na oge gara aga ya bụ past anyị na-atụ anya si n'otu ụbọchị na anyị ga-eme gịnị na anyị ga-erute ebe a anyị nọ n'ụbọchị taa enwekwa ndị na-atụghị anya ya n'eziokwu maka enwe ndị na-ebi ndụ ndị Hausa kpọrọ ndụ bakwomi ọ dị mma ma ọ dịghị mma ọ dị mma ihe bụ gịnị aga na-eme gịnị aga na-ebi ndụ chifuo n'ụtụtụ enweghị ihe iji n'aka ị ga-asị na ọ bụ ihe aka m ji wee fụọ ụra n'ụtụtụ maka na otu onye si na ọ bụrụ ma mmadụ enweghị ihe ọ ga-eji wee kulie n'ụra ịrahụ ụra abụrụzie gịnị abụrụzie rahụrụ gawa ya bụ gịnị ọ bụrụ na mmadụ mara ihe ọ ga-eme kwa ụbọchị ọ ga-enwerịrị ihe ga na-akpọte ya n'ụra ọ ga-emerịrị onye ahụ na-eme gịnị na-ama ka ọ ga-esi wee hazie ụbọchị ya gịnị ka m na-ekwu ọ bụrụ na ị bụ onye maara ebe ị na-aga ọ bụrụ na ị bụ onye nwere ihe ị chọrọ inweta na ndụ ọ bụrụ na ị bụ onye nwere echiche ma dewapụta ma kọwapụta ya n'ụzọ ọ ga-edo anya ihe ị chọrọ iji ndụ gị wee mee ị ga-ahụ na gịnị ị ga na-atụ anya ọdịnihu ị ga na-atụ anya ihe ị ga-eme n'afọ 2 na-abịa abịa ị ga-atụ anya ihe ị ga na-eme n'afọ 5 na-abịa abịa ị ga-atụ anya ihe ị ga na-eme n'afọ 10 na-abịa abịa nakwa gịnị nakwa otu ahụ ị na-eme gịnị ị na-agba mbọ ka ụbọchị na-aga maka na ka elekere na-akụ tịnkọm ka nkeji na-abịa ka nkeji na-erute ka gịnị ka awa na-abịa ka gịnị ka ụbọchị na-aga ka izuụka na-aga ka izuụka na-aga ka ọnwa na-aga ka ọnwa na-aga ka afọ na-aga otu ahụ tupu a na-ama ihe a na-eme otu afọ agaala tupu a na-ama nke a na-ekwu afọ
afọ abụọ tupu a na-ama nke a na-eme afọ ise agaala. Ị bịa lee anya wee tụlekwanụ ndụ gị wee leghachi anya azụ iwe na-ajụ gịnị ka m ji afọ ise a na ndụ m wee mee, gịnị ka m ji ndụ m wee mee n'afọ ise a gara aga. Achọrọ m ka m na-ekwu ihe a ka m na-atapịa ya ka ị ga na-eme gịnị, ka ị ga na-ejikwa ya na-etinye na ndụ gị ma onwe ma na-eme gịnị na-atụnyekwara onwe m na-asị afọ ise gara aga kedu ebe m nọ, afọ ise gara aga kedu ihe ebe a nọ ugbu a, ọ bụ ebe m kwesịrị ịnọ. Ọ bụrụ na mmadụ mee gịnị kpachapụrụ ụdị anya wee mara ihe ọ ga-eji ndụ ya wee mee kwa afọ kwa afọ, kwa ụbọchị kwa ụbọchị, kwa ọnwa, kwa izu ụka, ị ga-ahụ na gịnị, ị ga-ahụ na ndụ ga na-atọ gị ụtọ obibi. Onwe ka isi wee mee ya wee mee ọ dabaghị, ị mara na ọ bụ otu ihe maọbụ nke ọzọ bụ ihe mere ọ dabaghị otu ahụ isi wee tụọ ya bụ atụmatụ. Onwekwanụ ka isi wee mee ya Chukwu wee nye aka, maka na ọ bụ mmadụ ga na-agba mbọ, Chukwu ga na-enye nkwado. Ọ bụrụ na onwe ka isi wee mee ya Chukwu wee nye gị nkwado, ihe ahụ ị tụrụ anya ya nakwa ihe ahụ ịtụrụ elu wee wepụtasị na ọ bụ ihe a ka m ga-eme n'otu afọ maọbụ n'afọ abụọ ọzọ na-abịa abịa, Chukwu kwado iwee mee ya wee meta ya nke ọma maọbụkwanụ mee ya wee karịa, ịhụ na ọ ga-enye gị ezigbo ọṅụ, ọ ga-eme gị nnọọ ka obi gị jupụta na aṅụrị, iwee chọọ imekwukwa wee mee gịnị wee karịa. Gịnị ka m na-ekwu? Ihe dị ike mma nwere ike ọ gaghị abụ ihe dị tọmụ mma, o nwere ike ọ gaghị abụ ihe dị ghara mma. Gịnị ka m na-ekwu? Ọ bụrụ na ile anya mara ihe ahụ masịrị gị, maka ka m si wee kwuo ya, asị m n'ụwa bụ ofu mbịa, onye ọbụla nwere gịnị ọsọ nke dịrị ya ọ ga-agba. Ị bụrụ nwa okorobịa, ị nwere ka o si wee na-agụ gị agụụ iji wee bie ndụ gị. Ị bụrụ nwa agbọghọbịa, o nwekwa ka o si wee mee gịnị na-agụ gị agụụ iji wee bie ndụ. Mana otu ọbụla isi na-achọ ibi ndụ ahụ, ya bụrụ ezigbo ndụ ka ị chọrọ ibi, ya bụrụ ihe ga-enyere gị onwe gị aka, ma nyerekwa ezinụlọ gị aka, ma nyere obodo ebe ahụ isi wee pụta aka, wee nyere ndị ezinụlọ gị niile aka, wee nyere ụwa niile aka, ka ụwa anyị nọ n'ime ya wee bụrụ gịnị, wee bụrụ ebe kasị mma obibi. Ọ bụ ya bụ gịnị, ọ bụ ya bụ ihe a na-ekwu okwu ya. Ya bụ gịnị, ọ dị mma ka ime gịnị, ka ị mara ihe ị na-eme, ihe iji ndụ gị eme. Akọwasịala m ya nke ọma maka gịnị, maka na ọdịnihu. Echefukwala, ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a, isiokwu nke anyị na-eleba anya na ya bụ gịnị, ka ị ga-esi wee kwado maka ọdịnihu, ka ị ga-esi wee mee gịnị, kwado maka ọdịnihu. Ọ bụrụ na ị ga-echeta ka m si wee m ga-eji wee maa atụ ndị gị na ha so na wee tolite n'oge ahụ unu bụ ụmụaka. Ọ bụrụ na ị kpọrọ uche gị azụ, ị ga-ahụ na enwere ndị n'ebe dị iche iche, enwere ndị nke na-eme nke ọma, enwere ndị nke na-anaghị eme nke ọma, enwere ndị mela gịnị, enwekwala ndị nke lagoro mmụọ. Ya bụ gịnị, na ndụ anyị dị n'ụwa anọ bụkwa site na gịnị, n'ike Chukwu, maka na mmadụ anaghị enye ndụ bụ gịnị, ndụ bụ Chukwu ka o si n'aka wee na-abịa. Gịnị ka m na-agwa gị? Ọ bụrụ na ị dị ndụ, ọ bụrụ na ị ka na-eku ume, ọ ga-adị nnọọ ezigbo mkpa ka ị mara ihe ị ga-eji ndụ gị wee mee n'ọdịnihu. Maka gịnị ka anyị na-atụ anya ọdịnihu a, anyị na-ekwu future nwa, ọ dịka a ga-asị na o tere aka afọ 10 site ugbu a ga-aruo afọ 10 ọzọ, otekwa aka otu ahụ si wee na-eme gịnị, na-atụ anya ya. Mana ọ bụrụ na ị nwee atụmatụ pụrụ iche, ọ bụrụ na ị nwee atụmatụ ga-adị mma iji wee mee gịnị, ị ga-eji ndụ gị nakwa ike gị nakwa ihe ndị ahụ Chineke ji wee gọzie gị wee mee gịnị, wee chụọ ya, wee nweta ya n'afọ 10. Ị ga-ahụ na gịnị, ọ bụrụ na ị nweta ya, ọ bụrụ na ya bụ afọ 10 wee ruo, inweta ihe ahụ ị na-achọ, obi ga-eme gịnị, obi ga-adị gị mma nke ọma. Otu ọbụla o si wee dị, anyị ga-agakwa n'ihu, ka ọ dị ugbu a enwere ozi ekele ole na ole ndị batara. Aga m aga ṅụrụtụ obere mmiri, nlọghachi azụ wee gụpụta ozi ekele ahụ. Ọ bụrụ na ngụpụtasịa ya bụ ozi ekele, wee gwa gị ihe ole na ole ị ga-eji wee mee wee kwadobe maka ọdịnihu. Onye nke m njem ọnụ, ana m asị gị ka anyị gaa ṅụrụtụ obere mmiri, agakwala ebe ọbụla, ana m abịa. Ọhanaeze ikuribe ndị ọma njem ọnụ, Igbo bụ Igbo, na ahụlanụ ka nsi wee sọrọ galigali wee gịnị wee lọghachi azụ. Ana m ekele gị, na-ekelezikwa gị ebe ọ dị ukwuu maka ịhapụ igwe onyonyo gị ebe ahụ. Echefukwala na ka nkwado ọmalịcha ihe omume anyị bụ nke ị chọrọ. Ọ na-abịara gị site n'isi mbido TV, ebe ọ na-afịọ, ebe ọ na-akpọtụ, maka na onye ọbụla na-anọghị ebe a, nwanne onwe ebe ọ nọ. Ya dịrị gị na mma, Igbo bụ Igbo, ya dịrị gị na mma, onye ọma nji abụọ
ọgụ maka gịnị maka eji m gị na-eme gịnị eji m gị na-aba mba mana ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara gị onwe gị n'anya onwe anyị nke bụ na-ewepụ gị nwanne onwe gị ha anyị na-ebe eme gịnị ka m na-ekwu ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a ya bụ ihe emume anyị bụ gịnị nke ị chọrọ anyị nọ na ya ugbu a ọ na-abụ oge anyị na-eji na-ezipụ ozi ekele kelere m ya bụ onwere onye ahụ ihe ya na-amasị gị onwere onye ahụ ihe ya dị gị n'obi onwere onye ahụ bụ na o merela gị otu ọgụ maọbụ nke ọzọ iwe na-achọ otu pụrụ iche ị ga-esi wee kelee ya ọ bụ n'ihe emume anyị a ka anyị ga-eme gịnị ka anyị ga-enyere gị aka wee mee gịnị wee buru ozi ekele ahụ site n'aka gị wee bugara onye dị otu ahụ ịbakwana ka m si wee na-ekwu na ọ na-abụ o ruo n'oge ozi ekele anyị ga-eme gịnị anyị ga-akpachapụrụ anya anyị ga-atọ ntị n'ala maka ka ị na-achọ ikele onye ọzọ ka onye ọzọ ga-eme gịnị na-achọkwa ikele gị maka na ọ bụ otu ezinụlọ ka anyị bụ Igbo niile bụ ofu maka gịnị anyị niile bụ ndị Igbo otu ọbụla o si wee dị ọ bụrụ na ị ka na-achọ izibata ozi ekele gị n'ihi na enweela ọtụtụ ozi ekele ndị batara n'ugbu a ọ bụrụ na ị ka na-achọkwa izibata ya gaa n'igwe mkparịta ụka soshal midia na Facebook o na Instagram o ị ga-ahụ anyị na @isimbido.tv maọbụ na Twitter iwe mee gịnị iwe zibata ozi ekele gị aga m agụpụtara gị ya kpọmkwem otu ahụ isi wee dee ya maka nsi wee na-agwa gị si na ozi ekele ọbụla sitere gị n'aka dịka akwụkwọ nsọ bụ Baịbụl otu ahụ isi wee dee ya ka m ga-eme gịnị ka m ga-agụpụta ya aga m etinye na ya aga m ewepụ o wee mee gịnị o wee na-aga nke ọma ya gazie ngwa ndị be anyị ozi ekele mbụ nji n'aka ugbu a bụ nke sitere n'aka Nkiruka Johnson si na mba Lagos wee na-ezibata ozi ekele ya ọ na-asị m na m were egwu ahụ Teresa Ọnụọha kụrụ ya bụ egwu egedege wee mee gịnị wee kelere ya ụmụafọ Igbo niile ndị nọ na mba Lagos nakwa ndị Igbo niile ebe ọbụla ha nọ n'elu ụwa ka ha na-eme gịnị ka ha soro ya wee mee gịnị wee zọrọ ya bụ egwu egedege geletewela mụ na onye ga-agba egwu abụdị mụ na onye ga-agba egwu n'ijere mghetie Nkiruka ya gaziere gị n'oge na-adịghị anya m ga-eme gịnị m ga-apịapụrụ gị ya bụ ọmalịcha egwu ya dịrị gị na mba ozi ekele ọzọ nji n'aka ugbu a wee bụrụ nke sitere n'aka Felicia Azubike o wee na-asị m na m were egwu ọbụla dị m mma wee kelere ya oyoyo di ya Maazị Ọnụabụchi Azubike wee na-asị ya na ọ na-ekpere ya ekpere ọma na-asị na ọ na-agụkwara ya ofọma n'ikpeazụ wee sị na ngwa ya na nta ka ịga na ntị si ya na o mere gịnị na ọ hụrụ ya n'anya gịnị ka na-ekwu Maazị Ndubisi Azubike ọ bụrụcha nwunye gị Felicia Azubike si ngwa gị na o mere gịnị na ọ hụrụ gị n'anya ebe ọ dị ukwuu ya gazie ezinụlọ ozi ekele ọzọ njinaka ugbu a bụ gịnị ọ bụ nke sitere na ọmalịcha ezinụlọ Ụbani Monde Chineke ya bụ gịnị ọ sị m were egwu ọbụla dị m mma wee mee gịnị wee kelee ndị niile anyị na ha na-arụ ọrụ n'isi mbido TV na-asị na ọ na-eme gịnị na ọ na-ekpere anyị ekpere ọma ka anyị si wee na-akwalite asụsụ nakwa omenala ndị Igbo na-asị na nke ọbụla anyị tinyere aka na ọ ga na-aga na nzu ọ ga na-aga nke ọma ewe m si ya mi ka isi wee kpee ya bụ ekpere ka isi wee gọpụ ya bụ ụfọ ana m asị gị ya dịkwara gị ka isi chere m Chukwu gọzie gị n'ezinụlọ gị ewe m si ise otu ọbụla o si wee dị ndị ọma njem ọnụ oge eruola mgbe anyị ga-eji wee zọrịa ya bụ egwu anyị na-ekwu maka ya ka anyị chọta ọmalịcha egwu dị mma ka anyị na gị sọ galigali anyị sụchaa ya bụ galigali wee lọghachi azụ anyị aga n'ihu onye njem ọnụ ana m asị gị hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ana m abịa ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ anyị karịkwa n'ọmalịcha ihe omume anyị bụ nke ị chọrọ oge ahụ anyị na gị na-eji na-anọkọ ọnụ oge ahụ ọ na-abụ mụ na gị bịa ụta anyị na-eme gịnị anyị na-adarịta ntị anyị na-atụle onye na-eme gịnị na-eme onwe anyị obi aṅụrị maka ka nsi wee na-agwa gị n'ụwa bụ ofu mbịa ya bụ gịnị anyị ga na-agba mbọ ka anyị na-enwe obi aṅụrị ka anyị na-enwe obi ọcha nakwa gịnị nakwa obi ọchị maka gịnị maka na obi chinchinchi ma obi ntachi
ọ na-eme gịnị ọ na-egbukwa mmadụ ya bụ gịnị na-enwe obi aṅụrị. Aka bụkwa m onye nke ga-ahụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC apụkịta ivu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịkpọ m onye mmemme onye mmekasị onye bọpụta ihe a na-eme nwanne m etinye aka n'akpa ihe ọbụla ahụrụ n'akpa m o mela gịnị ọghọla nke gị maka na achọwa ahụ anaghị akọ n'akpa nwa dibịa. Ya dịrị gị na mma ọ bụrụ na ị ka na-agbanye ihe onyonyo gị ugbu a maọbụkwa na taa bụ gị mbụ ị na-esonyere m n'oge nke ị chọrọ n'isi mbido TV, ana m ekele gị na-ekelekwa gị ma na-ekelezikwa gị ọzọ. Ya bụ gịnị ana m ekele gị ebe ọ pụrụ iche. Enwe m na-asị gị na oge nke ị chọrọ bụ oge ahụ na-eji na-ezipụ ozi ekele na-apịapụkwa ọmalịcha egwu dị mma na-eme gịnị na-enwekwa isiokwu bụ egwu eji mụ na gị ga-eji na-anọrị oge ọbụla maka na amamihe bụ oke ọhịa anaghị eme gịnị anaghị amacha ya amacha ka ndị Igbo si wee kwuo. Ọ bụrụ na ị ga-ekweta ọ bụrụ na ị sonyere m n'oge m malitere ma ọ bụkwa na ị ka na-esonyere m ugbu a, isiokwu nke anyị na-eleba anya bụ gịnị ka ị ga-esi wee kwado maka ọdịnihu maka gịnị asị m gị na anyị nwere ụnyaahụ bịa nwee gịnị bịa nwekwa taa ma nwekwa gịnị bịa nwekwa echi. Ya bụ gịnị ọ bụrụ na mmadụ mara na enwere ụzọ ihe atọ a ebe ahụ isi na-abịa ịgafeela ya onwe ka a ga-esi wee mee gịnị enwe ka a ga-esi wee laghachi azụ ọzọ. Ya bụ gịnị nke gara aga agaala kedụzie maka ugbu a ọ bụ ugbu a ka anyị ga-eji wee mee gịnị ka anyị ga-eji wee nwee nkwadobe maka echi ga-abịa abịa nke ọ ga-abụ na anyị rukwa echi ahụ anyị wee mee gịnị anyị wee nọrọkwa echi ahụ wee mee gịnị wee kwadokwa maka echi nke n'ime gịnị na-abịa abịa. Gịnị ka m na-ekwu na ọ na-adị mma mmadụ ịma ihe o ji ndụ ya eme maka na ụwa bụ ofu mbịa ka m si wee na-ekwu ya. Ya bụ gịnị ọ dị ihe ole na ole m gwara gị sị ọ bụrụ na anyị lọghachi azụ na m ga-agwa gị ihe ole na ole ị ga-eme iji wee nwee nkwadobe maka gịnị maka echi maka na enweghị onye ma echi naanị osepụla ụwa dị nwenụ anyị Jesu Kristi. Ọ ya bụ gịnị ọ bụ ya bụ onye ma echi ọkwa na onye o nyere oriwa. Ya bụ gịnị onye ọ sị ya na ọ ga-ahụ echi ọbịa ga-eme gịnị ọbịa ga-ahụ echi. Ọ bụkwara na osepụla ụwa nmasị gị na ị ga-ahụ echi gị onwe gị adịrọ nkwadobe maka echi ahụ ọ bụzi iruo ya bụ echi a na-ekwu okwu ya ị na-ebijọsigara aka mba ọ ga-adị mma otu ahụ. Ya mere nji wee na-asị na ọ dị mkpa anyị na-eme gịnị ị na-enwe nkwadobe maka echi. Ihe mbụ m ga-achọ ime ka ị mara bụ gịnị ọ bụrụ na ị na-achọ ịkwadobe maka echi ọ ga-adị mkpa ka ime gịnị ka ị wepụta atụmatụ ihe ị chọrọ ime n'ọdịnihu ka ị wepụta atụmatụ ihe ị ga-eme maka gịnị ihe ị ga-eme n'ọdịnihu iji wee maa atụ. Ị nwere ike bụrụ onye iwutabe ụlọ i wee sị na n'afọ 5 maọbụkwa n'afọ 10 maọbụkwa n'afọ 15 ọzọ ga-abịa abịa aga m ebi n'ụlọ nke m. I wee kwuo ya bụ ihe o wee mee gịnị o wee doo anya. O nwere ike ọ bụghị ụlọ, o nwere ike ọ bụrụ akwụkwọ ka ị chọrọ ego, o nwere ike bụrụ otu ihe maọbụ nke ọzọ ga-emetụta ndụ n'ụdị o kwesịrị. I wee si n'afọ 5 ọzọ na-abịa abịa lekwa ihe m chọrọ ime i wee dee ya ede nke ndị oyibo kpọrọ goal. Ya bụ gịnị idepụta ya kpọmkwem n'ụzọ ọ ga-edo anya i wee mee gịnị i wee kụpasa ya n'ebe ị ga na-ahụ ya oge ọbụla nke bụ na o nwere ike ọ bụrụ na ebe ahụ ị n'elu akwa ndina gị maọkwa n'akụkụ akwa ndina gị maọkwa ị nwere akwụkwọ pụrụ iche ị ga-eme gịnị ị ga-edepụta ya. Ọ bụrụ na ị dee ya sị na ị ga-eme gịnị na ị ga-ewu ụlọ aka gị na afọ 10 maọbụkwa n'afọ 5 ọzọ na-abịa abịa ịhụla na nke ahụ bụ gịnị na ọ bụ okpukpu ihe ma ị na-ele ya anya ị nwere ikezi ime gịnị ijizie nnọọ nwayọọ wee wetu uche gị ala wee na-edepụtasịa ihe ọzọ ị ga-eme kwa afọ ihe ị ga-eme kwa ọnwa. Ị nwere ike na-asị na ọ bụrụ na ị bụ onye na-arụ ọrụ oyibo maọkwa na ọba ahịa ka ị na-azụ ị na-asị kwa izu ụka maọbụ kwa ụbọchị m ga na-edosa ego ole dị otu a kwa ụbọchị iji wee maa atụ. Ọ bụrụ na ị bụ onye na-azụ ahịa onwe nke ndị oyibo na-akpọ ajọ maọbụ ụtụ, ọ bụrụkwa oyibo na-akpọ ya aja, ọ bụ ndị Yoruba. Ya bụ gịnị ndị Igbo na-akpọ ya ụtụ. Ime gịnị ịbaa ụtụ ị mara na imechi ahịa kwa ụbọchị na ị ga-ewepụta maọbụ 1,000 naira dosa ya sị na ego a bụ ego m ga-eji wee mee gịnị wuo ụlọ n'afọ 5 ọzọ na-abịa abịa. Maka gịnị maka na ụfọdụ oge anyị na-atụ anya na ọ bụ oge ego bịara maọbụ Chukwu lụọ ọlụ ebube
maọbụ otu ihe mee maọbụ nke ọzọ anyị nwetazie ukwutukwu ego ụfọdụ na-akpọ ya ego mbute na ọ bụ oge anyị butere ego mbute ka anyị ga-eji wee mee gịnị ka anyị ga-eji wee wepụta atụmatụ ihe anyị ga-eme mana ịgwa gị eziokwu ọ bụrụ na ị nweghị ya bụ atụmatụ mee ya n'ụdị ọ ga-edo anya o nweregodi ka isi wee bute ya bụ ego mbute ị gaghị eji ya wee mee gịnị wee mepụta nwuo ihe ahụrụ anya ọ bụ ya na-eme ọtụtụ ndị agwaghị ego ole na-abata ha n'aka agwaghị ihe ha na-emefu n'ego kwa ụbọchị ị gaghị ekwe maka gịnị maka na ha enweghị atụmatụ doro anya atụmatụ pụrụ iche ha ga-eji ya bụ ihe wee mee gịnị ya bụ ihe wee mee gịnị ka m na-agwa gị kwa ụbọchị kwa izu ụka kwa ọnwa ị mara na ịgbakọzie ya ị na-ewepụta otu puku kwa ụbọchị na-edosa maka ihe ị ga-eme n'afọ 5 maọbụ n'afọ 7 maọbụ n'afọ 10 ga-abịa abịa ịgbakọ ya n'otu ọnwa ịmara na ị ga-enweta ego ole dị otu a n'ọnwa abụọ ịmara na ị ga-enweta ego ole dị otu a n'otu afọ ịmara na ị ga-enweta ego ole dị otu a nke bụ na gịnị onwe ka ọnwa si wee gwụ iwe mee gịnị iwe nọrọ ala wee jụọ onwe gị ihe a nsị na m ga-eme n'afọ 5 na-abịa abịa ego ole ka m nwetara iwe mee gịnị iwe ji ire gị wee gụọ eze gị ọgụ ọ bụrụ na o nwere ebe na-emetaghị ya nke ọma iwe mara ka ị ga-esi wee mee gịnị wee hazie ya ime ihe a megide ya Chukwu wee nyere gị aka wee nweta ego ahụ wee bido ya bụ ụlọ o nwere ike inweta ka ị ga-eji wee kpọghee ala maọbụ wa foundation ka ndị oyibo si wee kwuo ị na-awazi foundation ndị mmadụ na-ahụ gị onye a na o meela gịnị na ọ na-agbakwa foundation na ọ chọrọ iwu ụlọ na ọ chọrọ ime nke a na ọ chọrọ ịghọtago ha ga-eche na ọ bụ gịnị na o nwere nnukwu ego mbute butere oge ahụ ha agaghị ama na o teela iji nwayọọ na-eme gịnị iji nwayọọ na-edokọ ego ahụ ọ bịa mere a na-ahụ ndị na-eme nke ọma a na-ahụ ndị na-eme otu ihe maọbụ nke ọzọ a na-eche na ha butere ego mbute mana ụfọdụ oge ndị a na-agwa gị o teela ha bidoro na-eme gịnị na-ewepụta atụmatụ ha ga-eji wee mee ihe ahụ ị hụrụ ha na-eme gịnị ha na-eme ya bụ gịnị otu ihe dị mkpa ị ga-eme ma ọ bụrụ na ị chọrọ inwe nkwadobe maka ọdịnihu bụ gịnị ị ga-ewepụta atụmatụ ihe ị ga-eme n'oge na-abịa abịa n'ọdịnihu ihe abụọ m chọrọ ka ị mee gịnị ka ị tinye n'uche ma ọ bụrụ na ị na-akwadobe maka ọdịnihu bụ gịnị ị ga-agba mbọ ka ị na-eme gịnị ka ị na-agụ akwụkwọ maka na gịnị maka na akwụkwọ bara uru enweela ọtụtụ ihe ndị na-emechasị na ndụ mmadụ ugbu a maka ma igwe ọlọrọ ọhụrụ ma otu ihe maọbụ nke ọzọ bụ ihe na-eme ka ndị mmadụ wepụzie uche n'ịgụ akwụkwọ ọ bụrụ na ịgụ akwụkwọ ị ga-amụta otu ihe maọbụ nke ọzọ ga-enyere gị aka na ndụ iji wee maa atụ ekwuru m okwu maka onye na-achọ iwu ụlọ o nwere ike ọ bụrụ na ị maghị ihe banyere iwu ụlọ makwa na iwubeghị ụlọ mbụ gị makwa na ị maghị ihe banyere ka ị ga-esi wee bido ụlọ azụmahịa gị makwa ka ị ga-esi wee banye n'otu nka maọbụ nke ọzọ ọ bụrụ na ime gịnị ọ bụrụ na ilepụ anya wee nweta akwụkwọ edere banyere ụdị ihe ahụ ị na-achọ ime ya bụ ihe ga-eme gịnị ọ ga-enyere gị aka ọ ga-eme ka o doo gị anya n'ụzọ o kwesịrị maka na agụmakwụkwọ nwa na-ekwu okwu ya ọ bụrụ na mmadụ na-abanyegara ụlọ akwụkwọ mahadum ma ị gaghị ụlọ akwụkwọ mahadum ọ bụrụ na ị ma ka esi agụpụtanwu ihe ederede wee ghọta ya nke ọma ị nwere ike ime gịnị ị nwere ike ime ihe ọbụla na ndụ enweela ọtụtụ ndị mere gịnị mmadụ dịka Benjamin Franklin ndị a na-agwa gị bụ ndị mere gịnị gara akwụkwọ naanị afọ abụọ mana ihe si ha n'aka wee pụta ihe ha mepụtara n'oge ha dị ndụ bụ gịnị bụ ihe a na-agaghị agbagha ya bụ gịnị ọ ga-adị mma ka anyị na-agụ akwụkwọ ọ ga-adị mma ka anyị na-eme gịnị ka anyị na-enwe atụmatụ maka ọdịnihu nke ahụ wee bụrụ ya ndị ọma njem ọnụ unu ahụlanụ ka o si wee gazie n'ihi na gịnị oge abụzighị nwanne anyị ebe ọkụ nyụrụ ka a ga-achịsa ọwa kama ihe anyị ga-agbanahụ anyị ọ ga-aka mma ka anyị mabiri ya ọdụ na banyere nke ị chọrọ ya bụ ndị debatara ozi ekele unu eweli iwe biko gị n'ihi na gịnị ebe a ka m ga-achịsa ọwa aga m enwe ike wee gụpụtanwuo ya bụ ozi ekele n'ụbọchị taa mana ana m ekwe gị nkwa echi na-abịa abịa m ga-eme gịnị m ga-agụpụta ya bụ ozi ekele echefukwala ihe anyị kwuru n'ụbọchị taa na ọ na-adị mma mmadụ ime gịnị inwe atụmatụ banyere ọdịnihu mee gịnị wepụta atụmatụ ihe ị ga-eme n'afọ 5 maọbụkwa n'afọ
10 maọbụ n'afọ 7 maọbụ n'afọ 2 maọbụ n'otu afọ na-abịa abịa iwe mee gịnị iwe gbaa mbọ wepụta atụmatụ ị ga-eji wee mee ka ya bụ ihe na-eme gịnị ka ihu ike wee mee ya ịgbaa mbọ na-eme gịnị na-agụ akwụkwọ na-ekpekwa ekpere maka na ọ bụrụ na mmadụ mee ihe ọ dịrị anyị nwa bụ mmadụ iwepụta atụmatụ mana ọkwa Chukwu ga-enye nkwado ị na-ekpekwa ekpere ka onwe ike wee mee gịnị ka onwe ike dị mma. Ndị ọma njem ọnụ unu emeela maka isonyere anyị n'oge nke ị chọrọ n'ụbọchị taa. Ana m asị ya dịrị gị na mma. Ọ bụrụ na isonyebere anyị n'igwe mkparịta ụka soshal midia chọọ anyị na @isimbido TV na Facebook na Instagram na YouTube na Twitter ị ga-ahụ anyị ebe ahụ. Ọ bụkwa na ị chọrọ isonyere m onwe maọbụ na o nwere akụkọ ajụjụ ị chọrọ ịjụ maọbụ otu ihe na-edochaghị anya nke ọma na Facebook ị ga-ahụ m na Ikije Stanley Chizaram na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikije. Ruo ụbọchị ọzọ anyị ga-ahụ ana m asị gị ka emesịanụ.